See, I didn't coach it. Now I got it. Because I do work on that. Where can it is? Ugochi tubelu. Walk on man oraifite. You got it. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gara n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma ga-eji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gara n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gara n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma ga-eji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gara n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha, ndị okenye ga-adị fọnda mba gị, ndị oche ya fọnda mba gị. Fọdụ asị kara aka ghọrọ ụmụ Igbo, si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, wepekwa chọọchị fa, buru ụka bịa. Mana Ugochi tubelu ekweghị ekwe, Eze-Ana si na ọma mme, ọdịnala ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi, Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gara n'ihu. Ọtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo ka anyị dobiri ebe a. Taa bụ ụbọchị Eke. A sị na ọ ya eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. A sị m da aka anyị ama anyị na jijiji anyị ama anyị. Maka ndị ọ bụ taa bụ izizi ha na-afụ m na our channel or na our social media handles. I'm Ogbuefi Eze-Ana, Ugochi tubelu na oraifite. Aha m ji wee chie ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, rụkwazie ọrụ mmụọ dị iche iche. Abụkazi m onye isi nchụaja n'ọdịnala restoration prayer ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ what you must do after consulting Afa and you don't have money to do the needful. That is our today's topic. So pay close attention. I can assure you, you will learn something that will change your life. Yes. Mana before I gama n'iru, ọkwa dị mkpa na-esonyere anyị n'oge awa nke eziokwu, na-esonyere anyị na chanel anyị bụ Eziokwu TV. Gwaba ndị mmadụ maka ya. Na-esonyere anyị na our YouTube channel and social media handles.
bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Gwa ndị mmadụ maka ya site n'ụzọ dị etu a change lives. Ọkwa ọzọ dị mkpa bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa July is going on, is ongoing. Yes, maka ndị agbabọrọ maka aja anyị na-achụ aja n'isi ndị mmadụ all over the globe. Ebe ọ bụla ị nọ, ị nwere ike isonyere anyị, and the distance abụrụ ebara a n'ọlụ anyị na-alụ maọbụ n'afọ anyị na-agba. Ọ bụrụ na ị chọrọ isonye na ndị a ga na-aga ọfọ na-ekpe ekpere n'isi ha kwa ọnwa ọbụla, ndị na-esonye bụ na aja amarugo ka esi eme ya, mana maka gị bụ onye ọfụ, aja abụ aja mbụ n'elu, aja nwere onwe, aja esigoro na ya wee libretie ọtụtụ ndị mmadụ na nsogbu dị iche iche. Iji isonye na aja, ihe ị ga-eme bụ i forward ya 3 prayer request, then make donation token to the account number. Ọ ego ihe aja na ihe saraka dị iche iche anyị na-eme na mgbe niile a na-achụnya bụ aja n'ọnwa ọbụla. 19th n'ọnwa ọbụla anyị na-egbu egburu chụọ aja dị iche iche, aja ihe mmiri dị iche iche to entities of powers nọ na temple n'afọ mmadụ niile sonye na ya bụ aja. Ndị sonye na ya bụ aja only echefuna na ya nara esho ihe ọrụ na social media. So ndị sonyere na ya bụ aja ga-enweta ihe onyonyo na WhatsApp ha etu ya bụ aja a chụrụ na 19th si wee ga. Anyị gabakwa n'iru na-achụ aja na-aga ọfọ n'isi ha chiri ọnwa Julaị agwụ. So ọ bụrụ na ị chọrọ isonye na nke ọnwa Julaị ya, mana ị chọrọ isonye na nke ọnwa Ọgọst, chat me on WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Ka anyị gabazie n'iru n'ọkwa anyị ji wee bịa. Nke ọzọzi ọkwa ikpeazụ bụ cheta na Eziokwu TV is exclusively owned by Ugochi tubelu ọdịnala temple. Ọ ngalaba na-afụ maka mgbasa ozi ọdịnala, ozi ọma, na-afụ maka ya bụ channel. Ị nwekwaziri ike partner with us. Ọ bụkwazi na o nwere ihe ọdịnala ọbụla ị na-eme, ị chọrọ ka TV station anyị bịa kọbara gị, ị na-echi ọzọ, ị na-anụ nwaanyị maọbụ ị na-anụ di, ị na-agba nkwụ, then ị na-eri ji, a na-agba ọfala, mmemme ọbụla a na-emekwa, ị na-eme agwụ, mmemme ọbụla a na-eme mana mmemme ọdịnala, kpọtụrụ anyị na ekwentị anyị. Then nke ọzọ si nji maka ya ịchọrọ ịkọwara gị bụ na Eziokwu TV wuru free to air. Ị ga-awọchi ya n'elu free to air decoder ọbụla iji. Ọ bụrụ na iji SatView, ị ga-awọchi ya na channel 505. Ọ bụrụkwa na iji ma Strong ma My TV and the rest of them, you scan ya decoder, ị ga-afụ ya Eziokwu TV. All the content is exclusively owned by the temple and all our Nollywood movies. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa n'ụbọchị taa. Gịnị ka anyị ji wee bịa? Kedu ihe ị kwesịrị ime mgbe a gbasịara gị afa mana ị nwere ego ị ga-eji wee rụọ ọrụ mmụọ dị n'ụzọ gị? Akụwago m ụbọchị m kọwara gịnị bụ afa. Afa bụ mgbe ọbụla eziri m ozi mmụọ, etu ọnọdụ si gbatakwụrụ na mmụọ, weda ma agbara ya n'ụdị afa ma ọ bụ eziri n'ụdị ozi, ihe niile abụ afa. Akụwagoro gị methods of afa. Yes,
ngwa gị na afa o nwere ndị nwere ụdị ihe a na-akpọ intuition. Ha mature go to the level that their intuition perception is very active. So oge anwa ndị a na-agwa ha okwu na mmụọ and ha kwuo ọ dị correct. Agwara m gị sị gị na o nwere otu ụbọchị mmadụ bịa na be m ka mgbagharị ya afa. Onye abụ reverend sister ka ọ bụ mana oyi mufti amara m ọgwara okwu m ya na enyi ya nwaanyị wee bịa. Mgbe ha bịara ihe afa ka m chilitere ka m nwụọ, agwa m n'obi m ozugbo sị m na onye abụ reverend sister, ngwụsa ihe afa wee jụọ ya nne ebu reverend sister sị m na ebu emesịkwazisi ọgwazie mma ebe ọ nọ, mana nke a bụ story for another day. So mana ihe na-achịkọwa bụ na afa enwere ihe a na-akpọ clairvoyant nwee clairvoyance. O nwere ndị na-anụ anụ nwee ndị na-afụ afụ. Ihe niile ahụ degrees of afa. Yes, nkụwakwala gị na afa enwere nke ka ibie. O dependere the person na interpret that the voice of the gods, the elements or consult via the medium. All depend on the interpretation onye awanyere. Now the consulting the medium is very correct. Mmụọ adị asị asị. Mana onye na-atapiazie nwere ike tapia wrongly. The same way ịma na ọtụtụ ndị mmadụ na-abụ ha eweta even spiritual book enye many interpretation ka mmadụ. Ọ bụrụ na iweta ihe dịka na iwetalụ Bible or any other spiritual book, for that 10 different individual to interpret that any particular section, I can tell you, had mmadụ iri, ị ga-enweta 10 different views. Then, ị ghọtara ihe dị na etu aka ọ dị n'afa. Yes. Then mana ka ya gaba n'iru, ihe nchọrọ ịkụwara gị bụ na agbalị afa ọ bụ onye ụka gbalịa n'ụdị prophecy. Yes. Ma ọ bụ na ọdịbịa ma ọ bụ na ya spiritualist onye ọsọ ya bụ mana agbasigo dị afa mana ị nwere ego ị ga-eji rụọ ọrụ. Ihe dịbịa tata bụ message of hope. Don't give up. Ife mmụọ chọrọ bụ kedu ihe i mere mgbe eziri ozi a. I make an effort na ị chọrọ ka ihe ahụ eziri ozi ghara ịbịa na mmezu. Kedu ya effort? Ọ ihe mmụọ chọrọ ịnụ. I make that effort, I can tell you, you will see changes. Let me give you an example. Ndị ma nkụzi m mana ana m achọ ihe ọmụmatụ. You know why I normally use ihe ọmụmatụ? Because if you forget what I said, you will not forget the examples. You get? Now, o nwere onye a na-akpọ Hezekiah. He is a king in the ancient time. He committed sin against God Almighty. And a prophet was sent to him to warn him of the impending doom for sinning against God. When Hezekiah heard this prophecy, he said, Mekopa, omume nke ime ebere wee yoba si Chukwu okike na ya dị sorry ebe ya si mejọ si gbaghara. O nwere ihe a na-akpọ magic words, and the sorry is one of the magic words. Ndị arịa agwọ ọrịa ọ na ọ na-adaju obi. Agwakwara gị na etu ihe si eme na mmadụ ka o si eme na mmụọ. Na ọ bụgoro na ụmụ mmụọ na-ewere gị iwe, o nwere small things ị kwesịrị ime in appeasement, site n'ike okwu ọnụ to calm them down. That Hezekiah wee daa na akwa mgbe chefuo n'ọwụ onye eze wee rituo na throne ya wee nọrụzie like a commoner, wee were ma ntụ ma iru uju dị iche iche n'ụzọ dị iche iche o ji wee gosi omume nke ime ebere.
asị na o mere ihe a wee zigbo onye ahụ masị eji egwu ya na maka ihi na o ruru uju a wee gosi na ya dị sọrị na ya mejọ wee sị na enyekwuru ya more 15 years. O nwere esi ngaji ya wee gụọ egwu na about I think 80s or 90s. Ịghọtara ya? Ihe nna-achọ ịkọwalụ gị bụ na agwara ezika ya na ọ ga-anwụ, o wee gburu ikpere n'ala na-ayọ Chineke wee sị na-enyekwu egwu 15 years. Ị ga-erute ya bụ egwu. Ịghọtara ya? So ihe nna-achọ ịkọwalụ gị bụ na-agbasiala gị afa, o wee bụrụ na o nwere mmụọ dị iche iche na-ewere gị iwe, o nwere ihe ị ga-eme. Agbana nkịtị. Example, ọ bụrụ na mmadụ, o nwere ihe bụ na mmadụ mejọrọ kwenye na o mejọrọ yọọ mgbalụ ka mmakwa atụ. O nwere sometime last year 2 people came to my house then, that are my town people, soliciting for help. In that particular time, my brother will much, but I wanted to help them because I believe that the problem happened at that point in time, the more serious than one of them solid that money. Was okay. Had a mother now, no one can't about the probably go now. And Messi, when you go to Hassan, when you got 2 months, when you got 3 months, was by the end the last year. You know that one of them, that 2 months out of Walmulu, I was very pleased. I was happy. But the second person said no 3 months. That 3 months was really ended December last year. But see now, I froze him here. Or that was using a phone. You know that? Opero na mado. But Omuchi goes here. I'm more than one can say my own. I don't know the yes, for obvious reason. Mana Oguchi goes, you're going to know, we're going to go to the age. No, obvious, that one is no more. So, my head, I check a while again. Now, the even more na Tuanya came back in there more beyond Bala. Come what? Magande man cousin man, the G.Hima were married. And that come na 80% of listeners, my listeners, I beg in one way or the other across Bible. The Jesus on do cobia. No. A western no madiri Baguteria no number. O wee bi okwu n'isi ha. Emesia, ofu onye n'ime ha wee fụ na mkpa ya adịgo solve. Nọọsụ ofu onye ejighatalu. Bịasị onye nwe anyị ekele m gị. N'onu ndị ụka ọbịa. Ịghọtara ya? Bịa je ekele. O wee na-ajụ, ọ bụ na ọ bụrụ mmadụ 10 ya gwọ. Kedu ebe ndị ite naanị ndị ọzọ? So ọ bụrụ taa ka ụdị ha adịba. Ndị na-eri ọnya na ihe ọnya mata. Rie ọnya rie ndọkọrọ. What am I saying? Na ihe mmụọ chọrọ bụ igosigoro n'ịdị sorry. Ihe mmụọ chọrọ bụ ọ bụrụ na ihe ọma mere gratitude. Akọwalụ m ụnụ na o nwere one man bịara nọ na mkpa wee yọọ na ọnọdụ ya dị ana mana na o nwere ego o ji alụ ọlụ. O wee sị ka eje kpee ekpere n'ọta. O kpesị ekpere n'ọta, ya nwa ji aka ya wee na-akọrọ stori ya. O wee kpechi ekpere n'ọta. O wee sị na ọ bụrụ na ihe ọma mere ya, o wee kwuo anụ ọhịa abịa gburu mmụọ in appreciation. O wee bụrụ na o mesịa, o tere aka ihe ọma mere ya. Ọfụ nnukwute ego na ihe ọma mere ya. O nweta ihe kọntraktị ọ na-atọ, ọfụ nnukwu ego. Ọ sị m na ego ya fụrụ bụ nnukwu ego nke bụ na ọ bụgoro na efi ka ọ chọrọ igbu ya ga-egbu. O wee fụ ego a. O wee sị, hey, na ego a ka ewegoro wee tọọ n'ọkụ. O wee were ego a wee jesi na o ji etinye na one investment nwa. Ego wee nwegị na ego wee na. Mana na uche ya bụ na onye tinye na one investment ya ka ọ mụtakwuo ya ego before ọ bịa nye ekele because wee kwe na nkwa. Ihe niile a wee na. Ịghọtara ya? Ihe mmụọ chọrọ bụ commitment.
isi ekwem etago ihe mmụọ chọrọ bụ ekwem ọ bụrụ na agbachala gị afa ọ bụrụ na agwụ na-enye gị nsogbu n'ime onye akpọrọ ọrụ mana ịdịba ọdịdị ịrụ ọrụ dị n'ịrụ ya because of one reason or the other egbu n'onwe gị ihe ị ga-eme bụ ihe a na-akpọ ekwem agwụ anyị ga-enyere gị aka wee mee ya bụ ekwem agwụ. Ekwem agwụ a bụ mmemme a na-eme wee kpọkwuo ndị agwụ ikwu nne gị ha agwụ ikwu nna gị ha agwụ niile so gị ya spiritual forces call them together and offer sacrifice to them wee gwa ha n'ihi kwetago na ịdị agbazi ọsọ dịka Jona mana ha biko ha nyere gị aka ka ị nwee ike kwadote ọfụma. It's like buying more time. I can tell you eme ya emeti ọfụma ụfọdụ ndị agwụ ga-eme gịnị ya adajunata etu ahụ o si abụ onye ahụ iji ụgwọ iji zuru ego mana ọ na-abụkọ ị nọ na ijekwu ya brọda aka lụtakwara ụgwọ anyị gị biko nwekwere m onye agha ma egbughị egbu o nwere at a time ụdị ihe a mere somebody ji m ụgwọ ọbịakwucha bịa na ọnọkwa bịakwa gwa m sị m do na ego a na ọ pụtabara at a stage maka dati na ọ na-agba ọnọ bịa mee bịa gwa m yọkwa for more time at a stage wee sị oke ngwa gabazie akwụzina the money maka na m fụrụ na ịkwụ that money abụrụghị a huge burden na-enyezie sleepless night. I have to let go maka ihe niile joyful activity and corporal work of mercy. So ihe niile agba aja a na-achụ achụ yes ị ga-abụrịrị onye na-achụ aja ọ dị very important. O nwere aja ị ga-abụ chụọ ogbupụ many things na our foundation na our temple anyị enwere ọtụtụ ndị mmadụ less privilege ndị nọ under payroll ndị anyị na-akwụrụ ụgwọ akwụkwọ. Yes o nwere from humble homes ndị anyị fụrụ na ọnọdụ ha dị imere ebere. O nwere one of the school nọkwa na be anyị ọ bụkwa ndị ụka na Amadeji ọ reverend sister na Amadeji the school mana anyị si akwụrụ ụmụaka nọ na ya bụ school ụgwọ akwụkwọ ụmụaka nne na nna ndị ọzọ mụkwara mana ha enwere ike ịkwụ ụgwọ akwụkwọ ụmụ ha. Ihe niile abụ joyful activities ịghọtara ya. So mana ihe na-achịkọwala gị bụ na ihe mmụọ chọrọ bụ igosi ịchụ aja n'obi mwute na-ede sọrị ma ọ bụ ịchụ aja nke inye ekele mana ị must show something ka mmụọ malụ na ikwetalụ na ị ga-eme ihe mmụọ achọrọ ịlụ bụ na mee ya eme. So agbasịala gị afọ ọ bụrụ na ị nwere ego ị ga-eji rụọ ọrụ ijikwara ọnụ iji eri ji eri ede say I will never do it. Ọnya ka mmụọ ji apịawa mmadụ azụ ịghọtara ya. So ihe m na-achịkọwala gị bụ na onye ji ụgwọ mana o ji ụgwọ onye ji ụgwọ ga-akwụrịrị ụgwọ oji maka na onye kwụ ụgwọ oji nwere onwe ya. So kere ihe ị ga-eme na-agbasịala gị afa ọ bụrụ na chi onye ụwa gị na-ewere gị iwe ya gaje na njel ma ọ bụ na ya let father is very angry with you eneghị anya na ya you and your let father anọra in peace. Ị nwere ike iso na ndị na-ama nna gị aka ntị. Agwago m ụnụ na onye ọbụla na-akwanyere nna ya ugwu na ndụ ya na-eto ogologo no matter etu nna si wee bụrụ nkanka nna n'anya gị o deserve that respect na onye nwa bụ nna ọmụmụ gị. Ị nwere idea mana ana m agwa gị na o nwere ndị na-eti nna ha ihe tie nna ha ọkpọ kwatuo nna ha na ịmara yes ihe niile abụ ihe a na-asọ nsọ. So o nwere nke ị ga-abụ ime nna gị ọ bụọ gị ọnụ o nwere ike kwubi okwu n'isi gị na ihe ị mere ya na nwa gị ga-emeghị ya ụwa gị taa. O nwere nke ị ga-eme nna gị onwe obi mgbawa baa akwa maka ọnọdụ gị kwuo okwu na ọnọdụ gị. I can tell you some of these things ị na-ajọmpụrụ from pillar to post
Some of these things in a jump from one pastor to the other, or from one spiritualist to the another, is simple thing you can solve. Maka na ihe na-esi na nke onye akarịa. Ọ bụrụ na anyị gbawara afa miri emi wee gbapụta na gị na nna gị nwere ụdị loggerhead ya, ma ọ bụ na gị nwere onwe gị out of your own mind, na ị nwere ike ịsachi ya heart wee fụ na gị na nna gị anọrọ at peace, ma ọ gị na nne gị onwe ndị na-akpọ nne na nna ha witch. Yes, I'm not saying no nwere some parents say very difficult. Yes, mana enwere many ways to kill a rat. Yes, I remember why my late father loves me so much. Since even all the end, one day we challenged you openly. One day okuroku no new year go see disrespect. I'm going to okuroku them advice. I want to like career. Advice I want you make it up, but thank you. Man, I hear you. Or you come me. You know that? Yes. Like when I was having a problem with my first wife. Yes, he advised me. But asked me, Daddy, seriously, why this year advice? With humble tone. You know why? Never know where was like Obugoro na Makihen de Madageku coming from a Christian home. More we the Madageku as former evangelist. You know that? So never know where inside the suffering and smiling. Or you want to canvas for. Now Obugoro na why na get the outdoor compatible. No. As cat and dog, for the sake of my faith, then as a Christian, I should bear it. Yes, bearing, is like being in pain. All those who they know abusive marriage. Abroad, someone you can't abuse, and they make more abuse. But then you check one again, more than advise that I can enjoy it. So I cannot sacrifice my life. Kudo wede. Makana engolo family control, the woman continues. Etu akwadi kwa na nwaanyị onkwaro fọrọ nwaanyị na-asọ papa. Ịghọtara ya? Mana ihe na-achịkọ wala gị bụ na marriage is not by fire by force. When two of you are not compatible, when two of you are like sworn enemies, I can tell you, you will not help in either of them. Especially the man. Makana oburu na nwere ike iwepụnya bụ ihe. A man they tell my spread like spreading cancer. You know that? So o nwere ike inye advice. But I gave him some reasons why I cannot continue with an abusive marriage. It's a let her be, let me be. And that's what we did. And eventually he supported it. Man, about the Mao Kuria and that advice, I'm going to shout at him or brought the best. So he will give a valid point. Yes, man, the way he presented it. So, Obrona, Nabo Alafa, or Ebona Gina Nagin was Goku, get I know you may see or pass on. I can tell you, Obona Father Carendo now. But again, he had a problem to the extent don't on a leg cost on you. Because what also what he did. Go do here on I like it. Just say I'm sorry. Now one abokana a new person. Apologize to your father and ask him to bless you. Blessing is very important. Igama here Basado Rebecca na Ken na Esau and Jacob. Okay, ma. Man, okay, the man na chim ni have Rebecca na abazimbo. Can we off for na what a blessing. You know that? So blessing is very important. Your parents blessing. Very important. Don't underrate it. So what am I saying? Obuna Basialafa, or when anger, any from your father or for your grandfather, maybe based on their relationship with them, was so bad when they are alive. Then if they are still alive, it's better for you. But if they have already gone, it will only take you something
it will not be all that easy. You understand? So, yes, makana our temple is on the Padakainonia. Get it? Ọ bụrụ na agbasịara gị afọ ọ bụrụ na enwere ụmụ mmụọ dị iche iche na-ewere gị iwe na ihe ịghaghị ime. Nke mbụ, ọ bụrụ na gị na nna gị ka mbido na nna gị, ọ bụrụ na gị na nna gị adịrọ na mma and the man is no more, na ihe ị ga-eme, jee chọọ ọjị Igbo, ọjị gbara anọ, jee chọọ akwa ọkụkọ Igbo, yes, gaba n'ebe enyi dị man, iru ebe anwa try ya face ebe isi dị. Ọ bụrụ na ala Igbo, maka na ama nnọọ nwere obodo ụfọdụ na-emezi omenelu, mana na ala Igbo etu esi enyi mmadụ na ala Igbo bụ na isi nwoke na-abata n'ụlọ ụkwụ ya apụọ n'ilo, yes, meaning na isi ya ga-efesi towards the house, ụkwụ ya adị na mpụta. Etu a ka esi enyi mmadụ na ala Igbo. Na ala Igbo, ọ bụrụ na ị nọba bịara na mata mpụ na egosi gị ebe enyi my late father, ịfụ o nwere ogilisi nwoke anyị zọrọ n'isi ya. Ọ bụrụ na nwaanyị a na-azụ ogilisi nwaanyị, etu a ka ndị Igbo si eme mgbe gboo. Ogilisi a ka ị ga-eji wee nwa ebe enyi na onye. Ịghọtara ya? So ihe na-achịkọwara gị bụ na ogilisi ahụ ebe ahụ ogilisi dị na ọ bụrụ otu dị ogilisi, ọkwa na ụlọ etiri ogilisi ma ama maka na eriri ụlọ eri n'ụlọ ndị ụka. Na ebe ahụ isi ya nwa dị loketi ebe bụ isi ya nwa, iru ebe ahụ were ọjị kpọọ ya nna m na gị bụ nwa ya onye dị otu a, lese Ifeanyị Okonkwo nwa ya na-ebịa tata ka ị yọọ ya mgbaghara n'etu isi meju ya, maka etu gị na ya si wee ghara ibi dịka nna na nwa. Na o wutere gị, na-anabata gị dịka nwatakịrị nara akụ ndị ya n'iyi, na ihe niile ndị anyị melụ n'etu agwa ihe si wee kpaa awụ n'ịwụ nwata na-asa ahụ n'afọ n'afọ na-atọ of ignorant. Mana taa na iburu gị ebeta pesin, ya biko ya na mmụọ niile ya ha je na ya so ha gbaghara gị na-edi sọrị. Imesịa ya iwonye akwa Igbo ahụ iji wonye ya elu, mesịa nna m n'iji akwa Igbo a wee na-eze ya iwe ọbụla ọ na-ewere gị ya banye n'ime akwa. Ya biko chọọ ihe dịka 9 inches nail, ịkụọ n'isi akwa anwa, kpọpụọ ya obere just nail hole, jesaịdị ebe ahụ isi dị, ịtọ ọnụọ ya si ya ka mmiri akwa a na-erunye n'ime ada ka iwe ọbụla ọ na-ewere gị ka oze. Imesịa i were ọjị anwa gbara ịnọ, ewere ọjị a wee yọba ya, ịgbara ihe niile dị mkpa gị, yọcha ya mgbaghara, yọzie ihe dị mkpa, si ya biko na ọjị a bụ ọjị wetara ya iji wee yọ ya. Ọjị a nọọ ọjị ya na nyanwa na mmụọ niile suyedo, ha jizi aka ha waa, ha jiri aka ha kee ọjị eme awa ya awa. Iwere ọjị a weta closer to your mouth like this, ikwubezie yọwazie ihe niile, yọcha ya, iwere ọjị a wadebe n'akụkụ ebe ahụ idebere akwa. Ịghọtara ya? Mee etu a, it shall be well with you. Now ọ bụrụkwanụ na gị nwere onwe gị bụ onye agbachala gị afa, ọ bụrụ na gị na chi onye ụwa gị adịrọ na mma maka ifi negligence, ma ọkwanụ na gị na ndị otu gị ma ọ bụ ndị ichie ma ọ bụ ya spiritual forces, ya elements, yes, maybe ya ndị mmiri na ihe ọzọ ya ịghaghị ime. Ihe na-achịkọwala ihe ị nwere ike imewu n'onwe gị dịka onye nwere ego, iruo chọwakwa akwa ọkụkọ Igbo. Ịchọta akwa ọkụkọ Igbo, i wee kpọkuo chi onye ụwa gị, chọta akwa ọkụkọ Igbo na ọjị na ahịrị ka 200 naira ma 500, nke ọ bụla aka uru, mana ya enidiri ego gotawuru something. Iruo iwere ije chọọ mmanụ, yes, mmanụ red oil, wepụta okwuchi ya, were pinch of salt, obere nnu, tinye n'ime mmanụ anwa, were akwa ọkụkọ Igbo azie ya n'anyanwụ,
izie ya n'anyanwụ iwee sị chi onye ụwa, ọ bụrụ na chi onye ụwa ka ị chọrọ ime appease, the same method. Ọ bụrụ na ndị ichie, the same method. Ọ bụrụ na ndị mmiri gị ma special forces, the same method. Ihe dịzi iche bụ na ị ga-akpọzi nke ị chọrọ imelụ appeasement afa. Echefukwana na ihe ọbụla i kwuru n'ọnụ ka mmụọ na iweta akwa ọkụkọ igbo anyị zie n'anyanwụ, tụcha ya n'anyanwụ, ịkpọkụ ọbụna ọchị onye ụwa gị, kpọchi onye ụwa gị bụ ya guardian angel, si ya na gị nwa bụ Ifeanyị Udekwe, onye ọ nọrọ na-ayọ ya, na-asị ya ebe ọbụla isi mejọọ ya iwe ya ze iji akwa ọkụkọ igbo a na-emegide na-ezighi iwe. Echepụtara ọ na-anyanwụ ka ị ga-eche imetụ eche ihu n'anyanwụ mee ya iwetu anya gị. Don't look straight on the sun because it will spoil your eyes. Not just ị na-anya n'anyanwụ iwetukwa. Now were akwa ọkụkọ igbo welizie ya elu wee gwa ha if possible face the east. Ka ị ga-esi nwe ebe bụ east. Etu ị ga-esi nwe ebe bụ east bụ ịpụta na compound gị n'ụtụtụ ebe 8, 9 ebe ahụ anwụ si achanite onye nwa bụ east. So ebe ọbụla ị nọ within the compound or ị nọ na public yard, ị nwere ike ịnọ na inside their room. I can tell you 4 corners of your room. One side gara east, one gara west, north and south. So ihe ọ bụgoro nọ n'ime ụlọ ka ị nọ ma ọ bụ nọ n'abalị na anwụ apụtabara, as long as ị malụgo ebe bụ east, ebe a ka ị ga-efesi. Ị na-efesi ebe ahụ igwere akwa sị mmụọ ọbụla chi onye ụwa m na-eji m akwa wee na-eze gị wee iwe gị banye n'ime akwa. Imesịa ya echefukwara iji ọjị n'aka, ọjị gbara anọ representịrị afịara anọ ụbọchị na anọ. Iwelu aka gị, mkpịsị aka gị, ya one of your finger, jee na that cup ahụ iti red oil and salt, tọnụọ ya. Esi ya chi onye ụwa gị na nnu na mmanụ adịghị eso okwu. Let's say this is the egg. You will know that red oil, that's actually a finger I met red oil. Later na that apparat round. You know, tea, they cook. That's na nnu na mmanụ adịghị eso okwu. Na bilo tata. Ebe ọmụ n'isi mejọ ya, ya biko ya gbalụ. Ndị nwata na-asa ahụ n'afọ n'afọ na-ede sọrị. Ikwucha ya, ihe niile ịmara ihe ya ekwu, ịyọọ ya biko imesịa ya na akwa anwa. I were ọjị iji n'aka, fesikwa anyanwụ a wee yọọ ya si ya chi onye ụwa ya biko. N'ọjị ka iji n'aka. N'ọjị bụ ihe ndị Igbo na-eji n'aka wee bịa na-ayọ mgbaala. Yes, ya biko ya gbaalụ ebe ọbụla isi mejọ. Na ọjị a ọjị wetara iji ayọ ya. Ikwuzie gwa ya ịgbara ihe ọbụla ị na-adịghị mkpa yọọ ya. Ikwekwa ya nkwa na ọ bụrụ na ihe ọma meele gị na ị ga-echukwa ya bụchi onye ụwa site n'ife idi ya. Imesịa ya isi ya na ọjị a na ịma awụ ya jiri aka ya wa jiri aka ya ka enyere mmụọ niile ya na-eso. Imesịa ya with that 200 naira wee gị ihe aja iji n'aka, jee chọwa ebe ụzọ gbara ịtọ ma ọ bụ ịnọ. Iruo ebe anwa iwere ọjị anwa debe, iwelu akwa anwa iji itiwa akwa anwa ịma akwa a na ọwa. Iwelu that 200 naira iji dobe ebe anwa tibere onwe gị. I nwere ike ime ụtụtụ, ehihie, abalị, depending the environment ị nọ. So ọ bụgo na track road, ndị nọ na village, ọ bụgo na track road ụzọ esi eje mmiri, no problem, as long as na ụzọ mmadụ na-aga. Ịma na ọ nwere ebe ihe eme na taa na asị na-egwụwa n'ọgwụ, so ihe ama ebe ihe eme maka na erigo ndị mmadụ eri. Ọ bụrụ anyị nwa nọ na village ọ bụrụ anyị nwa nọ na village amadụgo na na-achụpụ aja. So ọ bụgo na footpath, yes, you can do it. Ya dị mkpa na mmadụ na-aga, maka na ebe ọ bụla ụkwụ mmadụ na-aga mmụọ na-aga. Na junction ụgbọ anyị tọ ma ụgbọ anyị nọ. So nke a bụrụ ya. Etu a ka ị nwere ike isi mekwa ndị ichie ma ọ bụ ndị agwụ gị ma ọ bụ ndị mmiri gị, ma ọ bụrụ na ị nwere ego. Mana ọ bụrụ na ị nwere ego, ị chụọ aja mee ihe a gwara gị mee, maka na onye kwụọ ụgwọ oji o nwere onwe ya. Echefukwara na mmiri dọ na-eju kpọrọ nwa nkịta. So na ọ bụrụ na inyewe na mawara mmụọ sens mewe aka gọ, ọ bụrụ na ị nwere ego mee ya. Ọ bụkwa na ị nwere ego mee ihe a kwuru ihe eme. Ịghọtara ya? Ọ bụrụ na ị nwere ego mee ihe a sị gị mee, imee ya ọ dịrị gị mma. Mana ọ bụrụ na ị nwere ego and dị sure na ị nwere ego mee etu a. Nke ọzọ, ijekwana jee bie ego. Yes, mmụọ anyị sendịrọ gị ọ ihe onye nwere ka ọ na-enye. Ebe aka dị nwaanyị ka ọ na-atụkwasị dị ọkwa eziokwu.
If you don't have money, don't go and start borrowing. Ma ọ bụ jee na ndị a na-eboro ndị mmadụ ego online na-atinyere unu too much percentage. Don't do it. Don't borrow any money. Ọ bụrụ na ị gwara mmadụ ya biko na ego ọnọdụ osi wee dị ọ dachia ga ego ya adịchabụgo ya money, but don't go borrowing. Chọba ego ahụ etiri gị interest. Don't do it. Understand? Ọ bụrụ etu a ka mmụọ si arụ ọrụ. Mmụọ anyị amaghị ama anaghị ihe inweghị. If you don't have it, forget it. You know what I mean? Yes. If you don't have it, forget it. Mana ọ bụrụ na ị nwee ya, ịnwekwa na-esi mmụọ na ị nwere. Then ọzọ nchọrọ ịkọwasịrị gị bụ mana ọ bụrụzie na ị nwere ike ime nwunye eneghị anya n'ihi na obodo oyibo ma ọ bụ na ị nọ ịbụ high profile personality ibi Abuja, ibi Port Harcourt, ị nwere ike perform these simple rituals by yourself. You can engage us. Ọrụ anyị ka ọ bụ ịda achụ aja dịka onye nchụaja. Maka ndị agbọrọdọ abụ m nnukwu onye nchụaja Ugochi na temple. So ọrụ anyị bụ ịda achụrụ ndị mmadụ aja. So mana agwara m gị ihe m ji kụziere gị ihe a ka ijiri aka gị chụba aja maka na aja karịrị ọgwụ. Mana whereby na ị nwere ike ịchụgbu ya n'onwe gị ịbịa anyere ya aka. Nke ọzọ m na-achọ ịkọwazi bụ ọ bụkwara n'ihi na obodo oyibo ihe emewu ya n'onwe gị mana o nwere ikwu gị ma ọ bụ ibe gị ndị gị na ha na-alụkọ. O nwekwa ma ọ na ịnọkwa obodo ọbụla na ị nwere ike ịbịawu na tempụl. Ị nwere ike ibekwu ya na ọ bụrụ na ị ma abịawu na tempụl, ị nwere ike izikwa ozi through third party zie mmadụ ọ bịara gị na tempụl. Ị nwekwara ike izikwasị m nwa ozi na ihe ị chọrọ ka emeele gị na ahacha ị chọrọ ka a chụọlụ gị mana na ya abịawu mụ meelụ gị nke a ma ọ meelụ gị nke ọzọ m emere gị ya. Nke ọzọ ị ga-enwe ike imezi bụ na abịa na tempụl ị nwere ike ịkwụsị tempụl. Ị nwere ike si na ịdị broke ịkwụsị iti tempụl on Thursdays ụbọchị anyị ji afụ ụdị ndị dị etu a. Ọ bụrụ na ị bịaba, ọ bụrụ na ị nwere ego chaa, yes, ọ mee deprive gị bịa na tempụl bịa kpaa ekpere rịọ ayịyọ for your blessing. O nweghị ọtụtụ ndị mmadụ bịa na tempụl ha gba aka but today things are better for them. So what am I saying? Ọ bụrụ na ị chọrọ ịbịa na tempụl ka a gọziere gị mmiri, ihe ị ga-eme bụ anyị nwere mmiri ị ga-agbalụ. Ihe ị ga-eme bụ pụta ụmụ 4 liters jerrycan na just small ones eji agba mmiri nsọ. Yes, ị were ya ịgọta ya ịbịa ọzụkwa na ịgọta ịbịa saịdị igoro. Now ịgọta ya bụ ihe ịbịa na tempụl ka anyị kwubie okwu n'isi gị ije na tempụl je ya ayịyọ. O nwere ọtụtụ ndị mmadụ na-ahụ ha bịa ọ bịaruo na tempụl je ya ayịyọ then kwezie nkwa ihe ọ chọrọ, ọ gwara mmụọ ọ chọrọ ha merie ma ọ bụrụ na ihe ọ ga-emelụfa na ọ bụrụ na ihe ọma merie. O nwere ndị na-eme etu ahụ. Ọ ngwa ndị na-abịa anụ wuti their prayer request. Nkwara ike ịbịa ọnụ iwere ya petition. Yes, ya 3 petition prayer point iwere ya bịa then jee na ihe ọta jedebe ya. O nwere ọtụtụ ndị mmadụ megoro etu a today they are giving testimony. So ị nwere ike ide ya 3 prayer request otu ya na tempụl debe n'ebe nchụaja. Then nke ọzọ kwazi before anyị mechie, nke ọzọzi bụ nke anyị nwere ike isonye kwa weda ma ị bịa na tempụl ma ọ na ịbịara na tempụl. Yes, nke a bụ nke ị nwere ike ime weda ma ị bịa na tempụl ma ọ na ịbịara na tempụl. Nke a bụ aja anyị na-achụ kwa ọnwa kwa ọnwa. Ihe ndị a na-akụwara bụ ihe ị nwere ike ime otu esi anata amara wute na ị nwere ego iji arụ ọrụ. O nwekwara ndị rụchagoro ọrụ n'ụzọ ha mana ha na-esonyekwa na aja nke anyị na-achụ kwa ọnwa kwa ọnwa maka na uru dị ya. Meshie enwe testimonies maka na ya abịara isho social media testimonies. We are not interested in that. Ọ bụrụ ihe dị bụ maka wee kpọm. Now ihe ị ga-eme bụ ịfọwọdụ ọrụ m ya 3 prayer request. Then nke ahụ ị ga-eme donation token to the account number. Ị nwere ike isend ya through WhatsApp. I book oge ọnwa ọbụla ka anyị ji eme ya. O nwere ndị na-esonye bụ anyị since over a year and going to 2 years na anyị bidoro ya. O nwere ndị na-esonyere anyị since that time ruo now. Time is for 1 month. O nwekwara ndị kwụgoro ụgwọ throughout the year send ya their token throughout the year. So ichi ime ya dịka nsikwa na video mgbe na-ebido ị forward ya 3 prayer request, mee donation token to the account number, chat them ka m gwa gị other details I need from you. Ị nwere ike imekwa nke a. Nwekwa ndị na-abịa na tempụl ndị nwere ike na ọkọchọrọ ha nwere ike abịa na tempụl eje na tempụl
chụọ aja gboro mmụọ na tempụl anụ wee yọzie ya kwezie ya nkwa ihe a ga-emeri ya ma ọ bụrụ na ihe ọma mebere ha going forward. Ọ nkwara ndị na-eme etu ọnwa etu ọbụla aka kwere gị. Ọ bụkwara na ị nwere ọdụ ego atọ ọrụ mana ị nwere ike ịgotawu jerikan ị ga-eji wee gbara mmiri, come forward. Na ọ bụrụ na n'ikwenye ka ọzọ enwezi ajụjụ dị iche iche, enweghị ike ọ bụrụ na famili gị na-agabiga ihe mpịawa azụ dị iche iche, ma ọ bụ na o nwere onye na-represent nwanne gị nọ abroad, ma ọ bụ ụdị ọbụla, you can come to the temple and pray on behalf of your loved ones. Ka m kwụsị ebe anyị n'ezi anya na screen gị, ị ga-afụ our WhatsApp number. Yes, you send their message na WhatsApp. Mmadụ ga-anọ ebe a wee respond gị because of crowd anyị na-enwe n'ihe gbasara our monthly ritual. Our monthly ritual ga na-abụzi every month. Ọ gara last for the whole month, let's say 28 days. Yes, anyị ga na-ebidozie na first, like nke ọnwa August a, anyị ga-ebidozie na first. Ọ ga-last throughout the month. Yes, I be there na fourth, I be there na first. Ọ ga-last throughout the month. Mana on 19th, anyị ga na-achụkwa aja, anyị na-achụ aja ebulu to entities of powers, chụọ aja dị iche iche. Nke a ka anyị ga-ese ndekwara ụnụ. Then, mana ọ ga-last throughout the month. So aja anyị ama na-abụchi so 14 days. So anyị chọsiri ka anyị na-eme a whole month because of demands and testimonies are getting much. So anyị chọrọ ka anyị accommodate ndị niile, ma ndị na-esonyere anyị through our evangelization, through our administration na our Eziokwu TV channel, and ndị ọzọ na-esonyere anyị through our social media handles. So going forward, nke ọnwa August ga-ebido na August 1st and ọ ga-last in August ending. Ka akwụsị ebe a, inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa mmiri ebi, send them message na WhatsApp 0805-7837-672. I repeat, 0805-7837-672. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwuo m okwu ngozi n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu, ndị nọ n'oru na ndị nọ n'Igbo, ndị nọ na mba dị iche iche. Distance abụrụ barrier. Ebe ọ bụla ị nọ under the sun, by the power of the Most High, the creator of the whole universe, be with you. Ndị niile ekere agbụ mmụọ na agbụ mmadụ ha nwere onwe ha, ndị niile eji oke ha, ndị niile a na-anara oke ha maka na ha enweghị mmadụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, a sị m na ya wa agbụ ekere nwa mgbere erugo ọtụtụ. N'ụbọchị tata, ndị niile a na-akpa ajọ nkata imegide, n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, a sịrị na izuzu ọjọọ ndị niile ndị ilo bara n'ọnọdụ gị ama emetụ gị. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Ya gazie n'ọfọ daalụ, udo dịrị ọnụ.